Ndiowu na kansụl ime obodo Orumba North na Anambra steeti bụ ndị yọgoro aka na-achị Anambra steeti Ọkammụta Chukwuma Soludo ka ọ kwuwapụta na ihe emere na nhọpụta onye ga-achị Ndiowu nke achịkọbara na abalị 12 ọnwa Jenụwarị afọ 2026 bụ nke enweghị isi n'ihi ọtụtụ ihe agaghị n'anya ya megasịrị n'oge ahụ, nakwa na ha esoghị ntụziaka iwu Ndiowu nyere si wee kwuo. Ha mere ka amara iwe ha na ngagharị iwe ntụgbo na zogbo adịghị ha mere na obi gọọmenti dị n'Awka, isi obodo Anambra steeti. Chinyere Fesi Okoye wetara gị akụkọ a. Ndị abịara ịkpọ ọganiga udo bụ ndị wuchiri n'obi gọọmenti dị n'Awka n'ọnụọgụgụ buru ibu. Ha gụnyere ụmụ nwoke, ụmụ nwaanyị na ndị ntorobịa. Na Ndiowu bụ obodo n'ọrụ onwe ha nwee constitution na-aga ide ha na ihe ọbụla eme na Ndiowu aga through that constitution. Na ihe gbasara ezeship na Ndiowu awụrụ nwata bịa ọmafuru na o nwere ndị ololo and ndị ololo ndị ebe ndị ufere ọkwụrụ ka ololo ọkwa ya ekwekọrịta Chibuzo awụ onye ufere ọwụ onye Udoada ọwụ onye Okori ọwụ onye Uche na-apụta mbịazi eze were ego dị igorie ndị owu wee si na anyị na-eme nke a eme, tinyere ụfọdụ n'ime ndị nwere mmasị ịzọ ọkwa eze ọdịnala ndị Owu. Ndị kwuru okwu n'aha ndị abịara ya bụ njem iwe kọwara ihe na-ewe ha iwe banyere nhọpụta ahụ emere. Ihe bụ iwe anyị ji wee bịa bụ na asị na vootu ya atụ na ụmụ nwaanyị ama nsoto. Anyị si na anyị ya esoto vootu and na ihe anyị ya eme bụ na line anyị na-akwụ ka anyị ya akwụ na anyị ya akwụ na line otu anyị si eme before na ihe ọbụla nke enye na-ewepụta na onye na-akwụ na line wee gụọ ọnụ. Asị na ya atụ ya na ya atụ emechaa ha eje gụọ anyị eju na anyị eghe eme ụdị anwa. Ha mechaziri wee were akwụkwọ mkpesa ha ji wee bịa wee nye odeakwụkwọ gọọmenti Anambra steeti bụ Ọkammụta Soludo bere ka o nwee ike wee nyeruo aka na-achị steeti a bụ Chukwuma Soludo ya bụ akwụkwọ maka ileba anya na mkpesa ha ji wee bịa. Mana azụnarị bụ okwu n'otu onu kunu ka akwụkwọ. I'm sure na the commissioner ọ dị n'aka onye a bụ Pamsel local government Dr. Nwabụrụ. You may probably have an idea of all this. I don't know. The important thing was that na-enwelụ dispute na Ndiowu about Igwe elect. Yes. If I need to be fighting, because soon there will be another side. And in the end, no if any naka ya bụ SAG gakwa n'iru wee yọọ ha ka ha ghara imebi iwu ma ọkwanụ imebi ihe na be ha, n'ihi na aka na-achị Anambra steeti bụ Ọkammụta Chukwuma Soludo bụ na-eweta mmezi na udo n'ebe ọbụla ọ dị mkpa mgbe a chọrọ ya. Site n'Awka, abụ m Chinyere Fesi Okoye, akụkọ ụwa NTA.